Nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nkiri nke na-ewu ugbu a n'igwe soshal midia dị iche iche bụ gbasara omeihe ejije ama ọfụma bụ Charles Okocha, dịka a chọpụtara na ndị na-esi ya na ndị hụrụ ya n'anya nyere ya nderi naira 10 dịka ọ na-eme ncheta ụbọchị ọmụmụ ya. Nke a bụ nke nyere ya ọtụtụ ọṅụ, bụ nke o mere dịka onye isi na-adịghị mma. Na nke itoolu, njiji jiri na Imo steeti n'abalị Sọnde dịka otu nwa amadi bụ onye na-eme ihe azụmahịa ama ọfụma n'ala Imo steeti nakwa n'Enugu dịka agbagburu ya bụ nwa amadi, dịka akụkọ si gbaa site n'ọnụ onye uwe ojii ASP Daniel Ndukwe, onye kwuru na agbagburu ya bụ nwa amadi onye ahụ ya bụ Ifeanyi Okeke dịka ọ nọ na Enugu. Akụkọ kwuru na ọ gara ịkpọchita nwa ya ebe ọ gara ikpu isi ma hụzie ndị gbara ya egbe ma gbagbuo ya. Na nke asatọ, njiji ejiela dịka omeihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Queen Nwokoma bụ onye a chọpụtara dịka ọ na-eyi mmanwụ n'ihe ejije ọhụrụ nke a na-ewepụta. Nke a bụ nke butere ọtụtụ okwu n'igwe soshal midia dị iche iche, ebe ndị mmadụ na-ekwu na dịka nwa Chineke na o kwesịghị iyi ụdịka ihe a n'agbanyeghị na ọ na-eme ihe ejije. Na nke asaa, okwu ọchị bụ nke na-aga n'igwe ọlọrọ ọhụrụ Instagram nakwa igwe soshal midia dị iche iche gbasara ọgụ egwu ama ọfụma dịka Peruzzi, dịka otu onye jiri ajụjụ si ọ na-elekwa na ya bụ nwa amadi ga-alụ nwaanyị n'afọ a. Ya bụ Peruzzi si na Chineke ekwekwala na ọ ga-alụ nwaanyị n'afọ a, ya bụ na ya bụ nwa amadi adịbere njike ịlụ nwaanyị n'afọ a. Na nke isii, ndị uwe ojii n'Imo steeti anwụchiela ma gbagbuo otu nwa amadi bụ onye asị na ọ bụ onye ntọ mmadụ, dịka ya na ndị otu ya tụọra otu nwoke n'abalị mbụ nke ọnwa Julaị, dịka akụkọ ya bụ si gbaa site n'ọnụ onye bụ kọmishọna na Imo steeti bụ Mike Abatam, bụ onye kwupụtara na nke a mere n'abalị mbụ nke ọnwa Julaị, bụ ebe ya bụ nwa amadi onye gbara afọ 46 aha ya bụ Ụzọndụ Kaka, bụ onye si isi ala mba na lokal gọọmenti ka dị n'Imo steeti, bụ onye anwụchiri site n'aka ndị a na-amaghị ndị ahụ, mana dịka a na-achọ ha agbagburu otu onye n'ime ha. Na nke ise, onye ama ọfụma na-ekwu okwu gbasara ịhụnanya nakwa mmekọrịta mmadụ na ibe ya bụ Blessing Okoro ekwuola okwu gbasara ụmụ nwaanyị bụ ndị na-arụ ọrụ n'ụlọ, dịka nke gụnyere isi nri na ihicha ụlọ nke enyi ha nwoke. Ọ gara n'ihu kwuo na ihicha maọbụ isi nri abụghị ya ga-eme gị ezigbo mmadụ n'ihu nwoke ahụ, ma kwuo na ọtụtụ n'ime ha bụkwa ụmụ nwaanyị ndị na-agabiga ihe a n'agbanyeghị emechakwa hapụ ha. Na nke anọ, otu onye ụkọchukwu ekwuola okwu ma tinye ọnụ na ihe gbasara Nnamdi Kanu na ndị Indigenous People of Biafra nakwa Nigerian gọọmenti. Ọ gara n'ihu kwuo na ọ dị oke mkpa na a ga-elebara ya bụ okwu anya na nso nso a. Ya bụ nwa amadi onye kpọpụta aha ya dịka onye ụkọchukwu Olatobilola bụ onye nwe ụkọchukwu kwupụtara nke a n'ụbọchị Tuesday na ụlọ ụka ya nke aha ya bụ Divine Mercy Church. Ọ gara n'ihu dọọ gọọmenti Naijiria ọdụ ka aka ha ghara ịdị na ihe ọbụla ga-ebute ọnwụ Nnamdi Kanu, maka na nke a mee na agha ga-esu. O kwuru na ndị Indigenous People of Biafra ga-abịakute President Muhammadu Buhari ma ọ bụrụ na ihe ọbụla mee Nnamdi Kanu, wee gaa n'ihu kwuo na ọ na-ahụta na ọ dị ka a ga-egbu ya bụ nwa amadi ma gwa Nigerian gọọmenti ka ha kpachaa anya ghara inwe aka n'ọnwụ ya. Na nke atọ, onye bụ minista nke Justice ma bụrụkwa onye ama dịka Solicitor General nke gọọmenti nke nọ na Canada bụ Kelechi Mmadụ ekwuola okwu gbasara nwụchi anwụchiri Nnamdi Kanu site n'aka onye bụ Attorney General of the Federation bụ Abubakar Malami. Ọ gara n'ihu kwuo na ọ bụrụ na eziokwu na anwụchiri Nnamdi Kanu na Kenya site n'aka Abubakar Malami, ya bụrụ na ya bụ nwa amadi amaghị ọrụ ya ma o kwesịkwa ịpụta rụọ ọrụ. Ọ gara n'ihu kwuo okwu ka ọ dị oke mkpa na aka ghara imetakwa ya bụ nwa amadi bụ Nnamdi Kanu dịka ha chọrọ ịnwale ya.
Na nke abụọ, onye nọbụ n'ụlọ Big Brother Naija ama ọfụma bụ Leo Da Silva ekwuola okwu gbasara ọnụ ushi dịka ya bụ nwa amadi gabigara ya bụ ihe n'oge na-adịghị anya. Ọ gara n'ihu kwuo na mmadụ inwe ọnụ ushi adịghị mma na o nwere ike ịkpata onye ahụ echiche ọjọọ nakwa ihe ndị ọzọ dị iche iche, wee kwuo na mmadụ kelee gị na ọ na-adị mma na ịbịakutere onye ahụ nso kelegwara ọwụ na ị ga na-agba ọsọ ka onye ahụ ghara ịnụ ushi ọnụ gị. Na nke mbụ, okwu na-efegharị n'iwe soshal midia ugbu a bụ nke na-atọ ọchị bụ nke sitere n'aka Mike Edwards ama ọfụma bụ onye nọbụ n'ụlọ Big Brother Naija ahụtara na ihe onyonyo dịka ọ na-enye nwa ya nwoke ya bụ njirimara Naijiria bụ Nigerian passport, mana otu ihu dị nwatakịrị a bụ nke butere ọtụtụ okwu n'igwe soshal midia dị iche iche dịka ụfọdụ na-asị na obi adịghị ya mma na a chọrọ inye ya Nigerian passport. Ebe a ka anyị apịachi ya n'akụkọ iri gbara elu na Isi Mbido TV.